mụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala Igbo nwanne nwoke nọ nso ekene ụnụ asị m na ọ ga-adịrị na mma n'ụbọchị nke tatara anyị mabụ ndị ndozi ọdịnala Igbo ndị agha kwere n'ihe otu kwuru ebe ọ bụla ụnụ ọ bụ ndị ndozi ọdịnala ọnwa ụnụ nwoke nọ nso na-ekene ụnụ anyị sị na ọ ga-adịrị ụnụ na mma na eke dịrị ụnụ na mma na orie dịrị ụnụ na mma na afọ dịrị ụnụ na mma na nkwọ na anyị ga-ekene eke kene orie kene afọ kene nkwọ kene ndị mbụ kene ndị ọkpụ na ndị egede anyị mabụ ndị ndozi ọdịnala Igbo ihe anyị ga-ewetara ụnụ tata onye gbasara akọ o nwere ihe ndị Igbo na-akpọ akọ ọnya mere anyị ji wee dee ya otu anyị si wee dee ya maka a na-akọ dị akụkọ ndị mmadụ a na-aghọta ihe a na-akọ ọnya ka anyị ji wee dee ya otu esi wee dee maka na ime akwụkwọ anyị bụ akwụkwọ ndị ndozi ọdịnala Igbo otu a ka o si wee dee na ya maka na ha n'ime akwụkwọ ndị ụka ha dere nke ha in the beginning God created the heaven and the earth and this and that but na nke anyị na-akọ anyị na-akọ ka anyị si wee bido ndị Igbo ji wee sị gị nwa inwekwere akọ na uche aga m agwa ụnụ ihe mere akọ ji wee dịrị mkpa n'ala Igbo ndị Igbo ji wee na-ekwu okwu mgbe ọbụla ha na-ekwu maka akọ aga m agwa ụnụ gee ntị ọfụma gụchaa ntị gị agụcha maka adịghị ama mụ na chegbara obosi ọwụ na ị na-anya ọfụma ihe otu nsi wee de ya ebe ahụ na once upon a time I was thinking about the things that are you got that ọwụ datini ndị Afrịka tagbuo onwe ha n'afụfụ ọ bụrụ na ndị anọ n'Afrịka kịta na-aga emirate isi adị maọbụ na ndị na-aga Judaism maọbụ na ndị agha Christianity ha che na datin dị n'ime akwụkwọ aha bụ ihe si n'elu wee da ha ma ha na ihe a bụ akụkọ ka a na-achọ ịkọrọ ha according to how your mind ụbụrụ gị si arụ ọrụ ọ ihe a na-agwa gị datin mana ndị Igbo merie ebe ọ ga-adịrị ụmụ ha izi because anyị jegọba gị about ihe na-efe ka moto ị ga-ekwestion gị dị ụwa agwụ that is why ndị mmadụ still questioning the book the Bible today onweghị onye si allegory dị mma every language is nwere allegory but mee na allegory ebe ọ ga-adị mma mmadụ wee nwee ike ị na-eche n'uche o meenụ mmadụ ochee uche ịghọtago ị kwesịrị ime ihe ga-eme mmadụ ochee uche okay every human being onye ọbụla dị curious to know about life everybody dị curious to know about life ọ ịbịazie gụbazie m that's why God create just come out of somewhere begin to create ịghọtago create heaven and earth ndị mmadụ ga-ajụzi ọ na anwụ anaghị achabụ before kedu ebe anwụ dị mgbe ahụ o kere heaven and earth ndị mmadụ ga-ebido even though because onye ahụ aghọta ihe ọbụla onye ahụ na-ajụ because ọ ghọta ihe na-agụ ọ na-aghọtara wee na-ajụ onye ahụ na-aghọtara destin wee ọ bụrụ na onye ahụ ghọtara ọ gaghị ajụ dị ese ịghọtago o nwekwe so many people ndị a na-ejekwa ụka today na ha makwa destin na-ekwugo but agba nkịtị God wake up one day begin to create o create heaven and earth ama m personally mụ ama ihe ọ na-achọ ịkọwa dị mana lot of people ndị ụmụ anyị amara ihe ọ na-achọ ịkọwa because ị na-ekwu ikwusikwa dị jụrụ gasị ebe ekwedị ka anyanwụ dịkwana na mgbe o kere eluigwe na ọkwa anyanwụ dịzi n'elu enyi ahụ agwara gịnị ịghọtago o mepere so many questions even though yes o nwere ihe o meniri yes ma ndị allegory dị so difficult than na ndị mmadụ aghọta nwụhụ dịtịrị ọ dị very very difficult ndị ghọtara ya aghọta na ụwa niile dị few people metara understand ihe a na-achọ ịkọwa dị mana ịbịa na nke Igbo e nwere ebe datin dị that creation story na Igbo but ọ bụrụ na mbido ka ọ dị ebe datin dị n'Igbo ọ bụghị na mbido because na mbido e nwere akọ n'ọnụ Igbo akọ gịnị bụ akọ ị ga-ajụgoro onwe gị bụ akọ begin from human being because ọ mmadụ ka gịnị a na-ekwu okwu ọ bụrụ ndị mmụọ ịghọtago ihe anyị na-agwa ụmụ anyị we are not telling the story of what happens in America no anyị na-agwa ụmụ anyị gịnị bụ akọ ịghọtago akọ bụ ihe ahụ iji eche gatin ihe a adịghị n'isi iji eche uche ịghọtago ihe ahụ adịghị n'ime isi eji uche ya ka na-akpọ aka ihe adịghị n'isi ndị oyibo na-akpọ intellect because we are speaking to you anyị ga na-agwa gị about heaven and earth mba direct to you because if you understand this thing heaven and hell will become a thing of the past to you ịghọtago so first of all ghọtagodi ihe bụ akọ ịghọtazie ihe bụ akọ then all that one ị na-achọzi ịma how did the world create the universe you will know about them but ọ bụrụ na ị nweghị akọ
nna nwanne ọwụ na ịghọta ihe bụ akọ, ị gaghị akọ aghọta ihe a na-akọ na abụghị eziokwu. 100 million years you cannot understand them unless you ghọtara ihe bụ akọ today, then after today, from today goes on, ịghọta ihe a na-akọ. So since m na-ekwu okwu a, ime ugboro na m tinyegoro akọ n'okwu a, ịghọta ihe a na-akọ, a na-akọ akụkọ, ịghọta ihe a na-akọ, aka na-ekwukwe maka akọ ahụ na-eje. Okay, now enwere ihe ndị, because ihe achọghị m ka anyị baa na uche na echiche, mana anyị ga-eji uche na echiche wee nye example, ịghọtago, because achọrọ m ka anyị si na akọ gbadara na-abịa, ịghọtago. Akọ anụnwa o bukwere ibu, o rukwere 30 lines, ịghọtago, ọdụ 1 2 3 wedu na 30, only chapter 1 verse 1 ọ ihe anyị dere here, ọ gbadakwara ruo na 30, bọtụ anyị ga-ajọmpụ those chapters, ịghọtara, kwuo about uche, mana ya agaghị ekwu anything n'uche. Ihe anyị ga-eji wee nye uche bụ ka enye gị example. Now example m ga-enye gị bụ na ọkwụ na afụ ndị na-eme mining, otu esi eme mining. Kedu ebe ị na-eji eme mind? Ọkwa enwere deposit, enwere ebe deposit a na-eji a mine, where you go to mine, ebe enwere deposit, you must go to deposit to mine. You cannot just mine like that. So this mine, akọ anụmanụ a na-ekwu maka ya, must go to deposit to mine. You got that? Now deposit ahụ ọ na-ekwuzi na awụzi that na a na-agwa unu educational system. You got that? Now ebe ọ bụ na disi akọ na akọ anụmanụ na ọwụ na ọ dịrị nkọ, ị na-agba first na school, asị na ịdị clever, ịdị clever, ọwụ intelligent, ọ na-ekwe ntị, gekwa m ntị ọfụma ọfụma. Enwere ni itiri ibe misunderstand, ejụọ m akọwara m gị this thing dị very very mkpa, ọ dịkwa ezigbo mkpa na your life you live every day to day life, ọ dị very very important, gee ntị ọfụma. So this akọ dị, ọ dị na onye ọbụla nwere ya, but e nwere ihe a na-akpọ, ọ bụrụ na ị nwere phone, na otu ị nwere phone, ị nwere data, ịghọtago, and data ị nwere bụ, ị nwere 20 giga data, ịghọta, then ife anyị nwee 100 megabyte data, ọ dị necessary na gịnwa nwere 20 gigabyte ga-watch video anụ watch ruo n'isi, and ọ dị necessary na ife anyị nwere 500 megabyte agaghị watch this video to the end, because why? Ife anyị nwere less gigabyte than you. You got that? Onye ka a na-asị mma dị nkọ na akọ ya dị nkọ na ọ dị clever. So ị gaa na school, ị ga na-agba first, onwekwe ihe o nwere ime with intelligent o na-ekpentị ọfụma. These things are jebekwe na intelligent, aka nọkwa na akọ. So ị na-agba first na school, enwekwe ihe ọ bụ, onwekwe ihe ọgwụkwa ha amamihe. Ị na-agba first na school, akwụkwọ ha amamihe o, ga-ekwe m ntị maka echi ị nwere ike ijeme mistake. So this akọ aka na-ekwu okwu ya na ekwentị, onweghị ebe ọzọ ọ ga-eje weta anything na abụrụ from memory. Then that memory, kedu ebe o si bịa? This memory came from your ancestors, ancestry memory, which is located in your system. Ndị Igbo wee create culture, so that this culture will be a deposit where you go to mine. Ebe ị ga na-eje a mine for mineral resources, ị ga-eji wee na-eche uche. So ịma ihe ha mere, ndị ọkachamara bịa were educational system create a fake memory nyezie gị as educational system, then ị hapụzie those your own memory ga-emezi gị ịwụrụ mmadụ follow bezie this one a na-ekwuzi okwu na, which is amagha m ebe ha si wee na mine that thing. You got to ma ị chọrọ ma ị chọghọ, your akọ need mine, o need the information to work. So ọ bụrụ na ị nweghị culture, your akọ will go to educational system, which is ọmaha ebe a na wee kpa dị nkata o wee ghọọ ngịga eburu bunye, and o buru ha na ya rie, the signal is sended to the creation will send you back the signal. Ọ na i send direct to creation the 200 gigabyte information, that will respond to you the same answer. Ọ na i send the 100 mega, when the 100 mega will come back to you. You got that? So most important thing bụ ka mma gị dịrị nkọ, ka akọga ha dị sharp, because I cannot ambido akọga ha dị sharp. The second one, because nwanne mmadụ anaghị enye ihe ọ na-enweghị. Ihe ọ bụla ị nwere n'ụwa ka ị ga-enye. Ọ bụrụ na this your akọ na-agba 350 degree per hour,
ọ gakwa na that deposit ọ ga-amine kwa because ọ sharp, ọ dị sharp, ọ ga-amine kwa because ijiri mmadụ nkọ na-egwu ihe, ijiri mmadụ nkọ na-egwu nnu cha cha cha, ị ga-ebu ụzọ gwụsịa ma onye mma ya na-adịghị nkọ. So in the beginning of ndị Igbo, before any other thing, ndị Igbo na-akụziri nwatakịrị ka esi eche uche. Because all that na-akọ n'akụkọ, akụkọ ahụ unu na-akọ, akụkọ ahụ unu na-akọ, akụkọ ahụ unu na-akọ, because ịkọ ihe, ịkọ bụ ịkọ, to mine, to cultivate, akọwụ to cultivate. N'ala onye ka ị ga-akọ, n'ala onye ka ị ga-akọ, ịghọtago? Ị ga-akọ n'ala nna gị, ala nna gị wụ the culture. So all the culture kwesịrị, normally the culture supposed to give you akọ information, but unu chekwara na education ahụ unu na-eweta, because unu ị kwesịrị inwe your own education, which is you enweta the information from this memory of your ancestors to create education. Is obligation, is obligatory. Ọbụrụkwa anaghị ekwe eme ya ọ dị mma ma ọ dịghị mma. No, onwe onye si ga agụ na don't extend your educational system to or study Arab or study English or study West. Onwere ihe nwere ime, but fundamentally as a child of somebody, because all memory are run n'ime gị. So first of all, your akọ ga-ewetegodi information from memory of the past to stabilize the system. You got to go or stabilize the system, then you can sit there and go further. You got to. So number one, ịnwa anwa hapụ that uche, ịhapụ uche pụọ jee ebe ọzọ, nwanne ịbago na akụkọ. Ịhapụ uche pụọ ebe ọzọ, ndị Igbo ga-asị gị akọ na uche always go together. Ndị Igbo sị gị uche bụ akpa, onye ọbụla nya nke ya. Uche bụ akpa, onye ọbụla nya nke ya. You must carry your uche ebe ọbụla ị na-eje. Ịnwa anwa emeghị otu ahụ, ịba na akụkọ. Ọkwa unu fụrụ Afrịka ka ọ dị. Onweghị onye n'ime anyị nọ ebe a na-nwere ego ji achaji fon ewe ụmụazị. Ihe na-eme n'Afrịka ahụhụ strange, ọwụ by mistake. Ọwụ by mistake. Ihe ahụ the only reason ihe na-eme n'Afrịka ji emewe ihe a m na-agwa ụnụ, because ị ga-aga na na-agụ that akwụkwọ ahụ ị na-agụ, simple ihe akwụkwọ ahụ ị na-agụ meanere bụ na that thing bịara from memory na abụrụ your own memory. It's as simple as that. Onya mere anyị ji na condition anyị nọ today. Onya mere anyị ji na condition anyị nọ today. But ndị be anyị na-agwa ha something si ha, nwanne ebe ị na-eje ụzọ adịghị ya, nekwu ụzọ oche ma nwere ịkpọrọ ya asị ma nwere na-ese gị ya. Mba, ọ bụrụ eziokwu. Onye fụrụ gị n'anya na-atụ gị alụ. Onye fụrụ mmadụ n'anya na-atụnye ya alụ. Onye na-afụ gị n'anya nwere ike itinye gị alụ, ọ ga-ahapụ gị nwụ. Onye na-afụghị gị n'anya ga-ahapụ gị ebe anyị naanị iyi. Onye fụrụ gị n'anya na-atụnye gị alụ, sị gị nwanne ihe na-eme adịkwa. Ọ bụ onye fụrụ gị n'anya na-agwa gị eziokwu. Onye fụrụ gị n'anya na-agwa gị eziokwu, na-agwa gị mgbe ị mechọrọ, gwa gị mgbe ị metere. Onye na-afụghị gị n'anya ihe ọ bụla gbasara hapụ onye ahapụ ya ka onye anwụrụ anya, onye ahụ hapụ onye anwụrụ. So the best thing ndị be anyị ga-ama bụ na first of all akọ. Sharpen godi dị akọ, nna amụọ mma gị amụọ. Ndị Igbo sị na ha na-akwa mma ndụ nwamkpịa na-eto ogologo. Sharpen your knife. How do you sharpen your knife? Ọ bụ nye ka anyị na-sharpen knife ga ka anyị na-sharpen ya. Knife mma ga aha ka anyị na mma dị nkọ, mma ga ọ dị nkọ. Ịma na mma ga ọ dị nkọ. Ọ bụ na mma ga adịghị nkọ, gwana m ihe ị ga-eji wee bute. Mma na-adịghị nkọ na-egbu nwa anụmanụ. Ịfụga n'ebe mma dị nkọ eji egbu ọkụkọ ma ọ bụ ewu, ịfụga na ya mba. Mmadụ nkọ enweghị ihe ọ na even ibe ya n'aka ọ naghị ebu. So mma ga adịghị nkọ ịbara n'akụkọ nwanne, simple as ABCD. So ọ kara ndị be anyị mma tata bụ gboo. Onweghịzi ụzọ ọzọ eji eje Ọnịcha, enweghịzi ụzọ ọzọ. Enweghị ụzọ ọzọ ị ga-esi eje Ọnịcha. Life will building, you must build. Ndị be anyị si hapụ ihe a na-akọgheri na-emegheri. Nwanne, life is building, you must build. Anything ọ bụla ị chọrọ we ga-build ya. Ihe ọ bụla ị chọrọ on this earth you build. Ọ bụrụ na nke mmadụ bụrụ ka ị ga-ebi. We are a generation. I am a generation. Somebody gave birth to us. Mmadụ mụọ nwa ọ sị onye ga-anọchi anya ya. Onye ga-anọchi anya ya, that means somebody that will replace them. So we are human beings. We must show as
we must prove at one. Ọwụ na anyị wụ mmadụ anyị prove na anyị wụ mmadụ nwanne. Ọwụ na ịbụrụ mmadụ chaa n'ụzọ, ọwụ na ịbụrụ mmadụ pụta n'ụzọ. Ịda na anyị prove na anyị wụ mmadụ. If you want to serve them, go and serve them, nobody cares. But as long as na anyị ma na onwe anyị wụ mmadụ, we must prove as one. Enwere ihe m fụrụ nna ya nwe odo kwuru na media. That man is very very intelligent man. Amaghị m before. Amaghị m na that man dị ma ihe like that man is very very intelligent. Respect that man. Kwuru nna ya nwe odo nwanne kwanye that man ugwu. Unu enye ihe support o neediri, and we must give him that support. Unu enye ihe o neediri na afandụrụ m adụ that man ọgba ọtọ. That is why o ji eme otu ahụ si. That man nwere ezigbote akọ na uche. Hapụ ihe ahụ na-akọ. That man ma ihe ezigbote ihe ka ọma. Ha nwere ihe m nụrụ o kwuru. Ọ sị na ọ na-eme mmadụ kwuo okwu mara ka uche ya. That man kwuru okwu ama m na that man ọ ma ihe. Hapụrụ ihe ahụ na-akọ. Ebe anyị fụrụ nwanne gị ndozi ọdịnala. Ndozi ọdịnala wụ the only thing mụnwa na onwe m found the world on this earth. Only thing mụnwa na onwe m found, because nwanne, if you want to live above human consciousness, live above human consciousness. Onwere nwanne kefuru hate love everything, keep go there aside. Jews wo that cosmic creation, get the reason of creation, put yourself there, get the reason of creation. If the reason is to night and the day, onye ọbụla na-afụ every day, you see the night and the day every day. So that means abalị onye ọbụla alahụ ụla, that means there is no creation then. The day onye ọbụla tete, that means there is creation. That means no to purify on purified impure element. Simple. You don't need scientists to draw here. You don't need scientists to know this thing. Ndị Igbo sị gị, Igbo, there was chaos. Ndị Oyibo sị gị, out of chaos come order. Igbo means order. Out of chaos come order. That means Ogbanje na iyi ụwa. Ogbanje is death, iyi ụwa is resurrection. That means chaos and order. So mmadụ agbana m any other thing, because this is life itself. Yeah, simple life. You don't need more explanation here. You need more explanation, because there is in our fire every day by day. Life shows you the life, meaning of life every day. Meaning of life is cause and effect. Is night and the day is there. Ọ dị ebe ahụ. What are you looking for? So we founded a name based on order. Goodness. Igbo is goodness. Goodness, because mmadụ na-abụ na anụ ọgụ. Igbo dị ọgụ. That means ọgụ means chaos. Ndị Igbo si ịjụ ogu. Ịjụ ogu bụ ịjụ ọgụ. Ọgụ bụ ihe na-agba ọkụ. Ịjụ ogu. Ịghọtago? Ịjụ ọ dị ogu. Imenyụ ọ dị ọkụ. Then it becomes Igbo. Then how do you maintain the Igbo? You can only maintain Igbo to maintain the law that create that Igbo. Because somebody created this Igbo. For what reason? To make you live in a garden of Eden. Because purity is pure goodness. Goodness is righteousness. Righteousness is progress. Because for you in Africa, each ma progress with akwụkwọ bread. Yeah? How can somebody have akwụkwọ bread? He cannot sleep with two eyes. You have $200 million, but you cannot sleep with two eyes. In ofuma. You have a private jet. You sleep on top of your helicopter, on top of your house. Yeah? You have a private jet, but you sleep on top of with 200 million police. 200 million police. Now, how money you be free? How money you poor man in a poor society and be free than Nijiego, Nejogari Konyoshi. Kesonye Konyoshi. You have money, you hide under bed. Somebody don't have money and walking freely on the street. Who is better? Who is living happily? You cannot have peace. You carry your girlfriend to ordinary restaurant to chop chicken. No. You cannot take your girlfriend to chop an okoko. It's the Diego. Yes, now. Call those people nice millionaires. They are the millions, those millionaires in Igbo land or Nigeria. Say ha bia go no bagari na street. Say ha come. Ha bia na west, if they come to Europe, all of them will go to street in Europe. Na bagari na ata chicken na anwụ champagne.
ha gaa na their father's land work freely and taa anụ ọkụkọ, odoge anya na something is wrong somewhere. Because why? ị mara ihe wụ peace, you don't know what is peace. If you don't want peace, you can never have peace. First of all, you must want peace to have peace. Nwanne, ịfụgo ebe mmadụ na-abụ na anụ ọgụ, onye nke ịtọ abịa ebe ahụ lụọ ọgụ, onye nke ịtọ na-abịa ịgba ọgụ, ịghọtago mmadụ na there is a chaos. Somebody come to judge, somebody must be the judge, somebody must judge. So Igbo come to say ngwa na ọnụ nwayọ, kedu ihe ọ bụ ka ihe na-esere ụnụ, nsogbu adịghị. Ifeanyị ozugo, Okeke ozugo, ịghọtago, ka anyị nọrọ n'udo. That is what Igbo symbolizes. Ọ bụrụ na isi iwe onye Igbo ị maha destiny, then nke na m na nka mmadụ na anụ ọga esi nna jee gboo ọgụ ahụ, biko nna jee gboo ndị a ọgụ a, nna gboo ndị a ọgụ a na aka ndị na ọgụ ya. Ị pụtazie na iwe onye Igbo, ịhụ ka ọkụ na-agba, ịgba ya, iwere fuel onwe ya n'ime, ị na-asị I want peace, iwere fuel na-agbanye n'ọkụ, si one peace. How can you have peace? How can you have peace? Nna iji fuel emenye ọkụ, ebe ka ifuru ebe ji fuel emenye ọkụ before enwe na mbọsị ifuru eji fuel emenye ọkụ nwanne. Yes, because ugbo is to cultivate. Ugbo means cultivation, to educate, which is memory. Because he call something opuo, you na ugbo means memory. You got that? Because there is a ebe ahụ ịkọrọ that thing, there is a memory in it. Ọ ihe ahụ akọ na-eme akọ plant seed, ka ebe ị ga plant seed ahụ n'ugbo, ọ ugbo ahụ ka ị ga plant seed, ebe ahụ uche, ọ n'uche ka ị ga akọ the seed, o wee puoro gị ome. ịghọtago? So onye na-enweghị fam oge ndị ochie ọ na-akpọ ya ofe ogiri. Onye na-enweghị ọrụ ugbo, onye na-anaghị arụ ọrụ ugbo mgbe ndị ochie a na-akpọ ya ofe ogiri, because ofe ogiri bụ onye na-aghọta ha, onye ofeke, onye na-ama ha mgbe ekere ego ụwa. ịghọtago? So ihe anyị na-akpa agwa today as ofeke, because nna gị ji those names and languages gwa gị something that will happen in future. ịghọtago? Ha gwara gị ihe ga-eme with the name. Ọ gwara gị na this life, as long as life is concerned, there will be day and there will be night. This means there will be chaos and there will be peace. Simple. There will be day and there will be night, and there will be rain and there will be sun. That means there will be always a problem and there will be always peace. But if you want peace, you can have. If you don't want peace, you cannot have peace. Simple. Onye chọrọ udo ka udo na-adịrị. Onye chọrọ nwanne, there is no so nke onye kere ka ị ga-ebi na ya. Chukwuma ọgụ na-eme. Ana m ajọ ndebe anyị biko every day by day, because you don't know how sad it is to know something and see your people perish for nothing. O nweghị onye ga-enye gị peace n'ụwa. There is nobody who can give you peace. Which society will be peace? As how can a society have peace? Why? Because in the beginning there was chaos. If you remove the peace, then what you see is chaos. If you remove day, what you see is night. If you remove right hand, what you see is left hand. You got to go. Nkịta ịmara nkịta chain, mbọsị ọ bụla ịdọpụrụ nkịta chain na o mee ka nkịta. You got to go. So anyị niile bụ ndị Igbo nwere responsibility to play. That is simple as that. If people just onye na nke onye na nke onye ọbụla na-eme ihe sọrọ ya, ị ga-asị mmadụ na this thing asị gị. For example na ndị Igbo si anaghị eri ihe eji wee chụọ aja, na mmadụ anaghị erie, ma ọ bụ ewu eji wee nye arụsị na mmadụ anaghị erie. Ife mmadụ oburu ewu eji nye arụsị rie eju ọsị gịnị ihe ahụ nonsense. The same thing asị ha na Bible, atakwara mkpụrụ isi ha ata gị mkpụrụ isi. Some people have bịakwachide ha abịa na-edefend na atara mkpụrụ isi ahụ. ịghọtara? Mmadụ sị gị nwanne erikwana ihe a. That means there is a law. Ndị Igbo nwere iwu a na-akpa amoosu. This iwu a na-akpa amoosu, ọ sị gị ezi omume na ezi omume nekwe ihe bụ ezi omume. Do not do this, do not do that, do not do this, do that, do that. Ihe a bụ ezi omume ka m na-agba gị. Do this, do that, do that, do this. Ọ sị gị ezu n'ori, ị ga-afụ mmadụ. Ihe a bụ amoosu. Ndị Igbo bezi maka anụ ekwu ihe everyday. Our institution, judicial system is a cosmic. O nwere ihe m dere yesterday na Facebook, ọma ndị mụrụ watakwara ya. Enwe ihe a na-akpọ impulse. You got to go. This impulse, if you act on impulse, you got to, that is ihe mmadụ gwara gị otu a, if no verification and you act on that, tendency ha bụ abịa will affect you.
ọnwụ na m gwara gị sị gị na this guy onye a gburu Emeka, ịmaha ma eziokwu ịmaha ma asị anyị believe it. Nwanne ị nwere ike ịgacha onye ahụ gburu Emeka, a sị na nwata erughị eru chọbụ ihe gburu na ya gburu na ya egbuo ya. That thing gburu Emeka might kill you if you don't know. Ihe ahụ gburu Emeka nwere ike igbugo. So the best thing as ndị Igbo, nwanne ọkwa ndụmọdụ ka nna adụ ha, because ndozi ọdịnala we go ahead and continue ihe anyị na-eme, nwere onye anyị ji aka nwekwara anyị si akwụsị. One thing kebụrụ ndị Igbo, one single thing, a sị na nwatakịrị ejidebeghị ewi n'aka ọ chọba nne ya. Ndị Igbo anyị nwere a very serious problem. Why? Because once upon a time ndị Igbo very very good people who live according to the law of their ancestors, which is ezi omume, which is goodness, ezi omume, because the foundation of Igbo land is ezi omume. Enwere ihe anyị chọrọ ụwa anyị na-enweghị. Ndị Igbo have everything. Onye Igbo gaa na America today, they will place him in the best position of profession. In Nigeria, go and verify, ndị Igbo we are given every position of power in Nigeria. If you go to Senegal, the same thing. Mali, the same thing. Ethiopia, the same thing. Kenya, the same thing. When we are, why would ndị Igbo? Because ihe anyị represent, because mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọ. But when we deviate, ndị Igbo we are treated as the worst anywhere in the world. Enwere mgbe ndị Igbo na Nigeria ebe ahụ, some of Nigerians metụ onye Igbo aka, ọ gaghị asazi ahụ for 1 month. O metụ nwaanyị onye Igbo aka, ọ gaghị asazi ahụ for 1 month. Maka gịnị? Ọ ga-asị ọka ọsapụ asa, o metụrụ asa aka isi ejesa ahụ. O metụrụ asa aka isi ejesa ahụ, ọ sị gara gbachikwa gị ntị isi asa ahụ ọjọọ. Ibi n'isi ikpe ya aka, o tinye aka ya n'akpa, sị gị na ọkwa gị n'aka ka ya nyezie gị ngọzi o nwetara from onye Igbo, ka ị na-achị gị were dị ngọzi, ọ bụrụ ọgwọ rekwere gị. Egbere mgbe ọ na-eme, nwanne go and verify, gaa jụọ ese. That is because a sị na ndị Igbo, o nwere ihe ndị Igbo sị na igwe bụ ike. Igwe bụ ike abụrụ n'elu ọnụ. Ọ bụghị jọt ịkpọkọsịa ndị mmadụ niile gakọsịa ha na ọ bụrụ ike. Ọ bụghị eziokwu. E nwere ihe a na-akpọ concentration of power, which is in cells, in human cells. All that concentration of power forms life. Disintegration of power forms death. You got that? And that concentration of power of goodness. Nwanne, ke hụrụ ihe ọjọọ? Ihe ọjọọ is separation. Simple. Ihe ọjọọ separation, because ọwụ na mpụta na-agba gị onye ka ji wee sị m, oke afọ ji wee sị m, okeke ji wee sị m, a were na m amasị gbasasị everybody. Okwe ihe okeke si m, kedu uru ị ga-enweta asị onye isi ojii nọ n'Afrịka na Afrịka adịghị n'udo? Gogodi m your gain. If Africa don't like you, nwa bekee onye alikere gị. Kedu mmadụ ga na-eme ị ga-asị na ịwụ father? You will come and tell me that you are a father in your family, you have a problem in your family. You as a father, you cannot even solve your problem in your family, and you want to go outside to solve. How? Gwagodi m, ị na-eji oji ịpụta everyday na-ekwuche m ntị Africa. You cannot even solve. Okay, when the Europeans come and they say they want to take African politicians to ICC, ebido na-aba, how Africa don't have their own, why must you go to ICC? So there is one support for one and there is non support for one. No. If we support one, we must support all. If we don't want Africans to go to ICC, to go to UN, that means we must not want any African people to be treated as nonsense. No. You must not fight against any African. Or make no sense. One no make any sense at all. Or no make any sense. Because Kedebig, that's not also where are you going to run to? Kedebig awajeli. Oh, na asị ka egbuwasị ya na ka onye ọbụla na-abịa ha, ndị ọcha na-abịa ha, ndị ojii na-abịa ha. Kedu ị ga-ana? Oh, na asị onye ọbụla na-abịa ha now. Who are you going to support na? Ke onye ị ga-asọpọt zi? You got that? Ọ nwere mgbe ọ ga-eme oruo in the future. E nwere mgbe ọ ga-eme oruo ndị mmadụ nwere ike, that kind of war nwere ike ịbịa. Ọ bụrụ war of race or color. Who knows? Nwere onye ma ihe echi ga-abụ. Akwa nka ndị mmadụ na-apụ ara every day. E nwere
nwere ike iru echi na-asị ndị ojii nọ n'Europe na anọ ndị ọcha aja chụpụba anyị afọ gị ha egbuo gị, anyị ga-agba n'ọsọ na enwe onye ga-anọ ka egbuo ya. Mba na anyị ga-agba ọsọ ebe ka anyị ga-agba eje. So anyị ruzie na Naijiria anyị anụbazi ọgwụtị ndị Afrịka na ndị Fulani na ndị Yoruba oke a na-achụ anyị n'obodo oyibo, anyị rụzie na Afrịka anyị asịzie ndị Fulani ma ọ bụ ndị Yoruba ma ọ bụ ndị Ijaw ka ndị anyị na ha nụbakwa anyị kọntinu ebe ahụ. Iberibe ka anyị dị, mana iberibe ka anyị dị na iberibe ka anyị dị nwanne, ọnwụ iberibe bụ datịrị a na-achụ anyị ọsọ na Amerịka ọ na Europe, ndị ọcha si anyị na anyị rụzie Afrịka anyị asịzikọ ndị Fulani ga-asịzikwa anyị na-akọ ndị Yoruba ga-asị anyị na nwanne ọ dịghị na mmanụ cheki ndetị na onwere isi. No matter what onwere nwanne, no matter what onwere onye dị perfect. Ịghọtago everybody ha ndị ojii niile efe ọgwụchara up nna nwanne ọ na-amakara ndị a na-eje njem akpagharị na-ewere okwu anị si ebe a na-eje fakados. Ọ na-abụ ezigbo ihe? Ọ na-abụ ezigbo ihe na mmadụ si ji okwu anị were si ebe a jee Cameroon? Ọ na-abụ ezigbo ihe? Ị ga-agbere ndị Yoruba nwụrụ na-ekwu maka ya, nwaanyị na-ebu nwaanyị bụ n'isi o buru 20 kilos 100 kilos n'isi ojoro isi wee na-ebu tipa. Ọ na-amaka ọ na-amaka na nwaanyị kwa nwa n'azụ, onye Yoruba kwa nwa n'azụ buru 100 kilos n'isi maka gịnị? Ka iwe nye 20 naira ka o wee rie nri. Nwanne anyị nwere human sympathy? Anyị nwere human sympathy atọ? Anyị enweghị. So gwagodi m one single resources ndị Yoruba nwere to survive apart from this Lagos port and ndị Igbo na-azụ ahịa na Lagos, ha na-anara ego, ha na-anara commission. Gwagodi m ndị ugwu ma Fulani ma ugwu niile, gwagodi m one single thing these people have to survive as a human being. Gwagodi m one single thing, hapụgodi na mmanụ, kedu ihe ndị ugwu a nwere to survive? Nothing. So ọ bụrụ na ọgụnwa bụ the God they have as a living human being, otu anyị ga-esi na-akpaso ha agwa. Ị na-enye m excuse na a na-abịa egbu mmadụ na village. Nwanne lala bekee ọ chara ahụ efe onye polisi yi uniform, very very difficult to see onye polisi uniform ọ fere ahụ. Ị nwere ike ịpụta na dị street na bekee efu ndị nọ ebe ahụ 90% of them bụ ndị eke, but enweghị onye gafe uniform. Ịghọtago? So ndị Igbo nwe ihe a na-eru onweghị ọbụla ka na-ekwu n'ihe onyonyo. O nwere ihe a na-eru, mmadụ na-eru ihe eru. O nwere ihe ndị Igbo karịkọrọ akarị. N'ala bekee ị naghị afụ ndị yi uwe asị ndị eke, you don't see them. Nwere ike ịnọkọta ifu moto ọgbafee. So ị na-achọ ịgwa na ndị Igbo erubeghị na ụnụ amakwado ihe. Ị gaa na NASA ndị Igbo nọ ebe ahụ bụ nsị ọbụbụ. Ị gaa na British, the best scientist, the best medical facility na America, ndị Igbo nọ ebe ahụ. Anywhere you go, nwanne anyị nwere mmadụ but ụmụazị anyị na-agwa ha something ha na-akpa agba ọjọọ. Nwanne enwere ihe ị nidiri n'ụwa, ọkwa ihe ị nidiri n'ụwa niile pụtara bụ moto ga-ebu gị bugide gị wee nwụọ. Ọ bụ na moto ga-ebu gị bugide gị wee nwụọ ka ihe moto ahụ, ihe ị ga-eri, ihe ụmụazị ị ga-eri, ezigbote education so that you can have your memory intact, nothing more, nothing else. You got that? Identity dị mkpa, identity dị important, but don't let the identity rule you. Or rule oruzie ego or stupidity or identity. If the identity rules you, or ego, which becomes stupidity. You got that? Now ichekigodi anyị ewu ndị Igbo. You got that? Now ndị Igbo, the goodness, the savior, the nurse, bearer, the light bearers, legodo anya now, ile anya na mba mmiri aha niile, most of them nwechara second name as Igbo na mba mmiri aha na ebe around us. You got that? So ọrụzie na Amadioha mgbe ndị ochie ịgasịa na dozo mba mmiri ị ga-ahụcha village na azịcha Amadioha ma dara nsọ ma Amadioha. So ọrụ na o nwere mgbe ndị a bụ part of us, anyị gwa Diọkpara for example. So ọrụ na ahabara anyị ndị a n'aka ka anyị bụrụ their father. Ọ bụ otu a, no wonder ụmụ anyị ji wee na n'iyi. No wonder we are not good fathers. Anyị abụrụ ezigbo nna. No wonder ụmụ anyị ji wee na n'iyi. Anyị hapụrụ ụmụ anyị ha na n'iyi. Lere ụmụ anyị ihe na-emekwa anyị. Are we not ashamed? Ndị Igbo si ofu ọwụghị ofu nna na amụ. Ndị Igbo any children na Igbo ụmụ everybody.
nwatakịrị ị na-etinye ihe ọgbapụ ọsọ gbakwuru onye ọzọ, ị gaghị emetụzi nwatakịrị ha aka. So every single child in Igbo land is our child. Ọ bụ our children ka ha bụ. Ị ga-ahapụ nwatakịrị otu a, nwatakịrị a pụọ ndị eke agbagbue na street because of frustration. Ị na-efu anya nebe anya ebe ọzọ, isi agwara m ya agba na ịgwara ya agba gịnị? Ịgwara ya agba gịnị? Gịnị ka ị gwara ya? Gịnị ka ị gwara ya? Ihe ma ịhapụ ụmụazị ụnụ ha na-ana n'iyi. N'Afrịka niile na ana Igbo, ndị Yoruba gbagburu first na ịsa anwụrụ. Ana Igbo gbara first na ịsa anwụrụ kịta. Ana Igbo agba na first na anwụrụ. The whole world niile, America afụzi ha ana Igbo anya na ịsa anwụrụ. Frustration. A sị m na America ebe anwụrụ si wee lụọ ụwa, a sị anaghị ebuga ya eje America. Ala Igbo gbara first today na anwụrụ. Nwere onye nsị ese na anwụrụ. Yotago. But nwanne, n'ala bekee ha na-ese anwụrụ, ọrụsie ọrụ akwụọ ya ụgwọ ọnwa were saa anwụrụ. Ọ na-arụ ọrụ na-eriju afọ. So ọ chọọ ịsa anwụrụ, 100 ọ sị ya. Na be anyị onye enwe ihe ọ na-eme, ọ na-ese na anwụrụ. Nwanne jụọ ọgwa nnụnụ. Onye enwe ihe ọ na-eme, ọ na-ese anwụrụ. Inwe ihe ị na-eme, ịma na anwụrụ na-eri ego. Anwụrụ dị expensive life. Ịmaghị na anwụrụ bụ expensive life. Ị nwere ihe ị na-eme mba ka ị na-ese anwụrụ gịnị? Ị nwere nwanna gị jesa anwụrụ, obere ego iji wee ṅụọ garị taa granọt ijiri ese anwụrụ. In our society, anyị enweghị any job creation for our children, no single one. Makwana ihe a na-eme dị oyi, ọ na-eme ihe oyi, o nwere ihe na-akpụ ihe na-asọ oyi. Anyị enweghị single plan for our children, no single one for our children. Ihe anyị na-akọwa akụkọ everyday na-akọ nonsense. Project, single project. Nwanne, ihe ahụ society. Igbo is identity. You got to go. So I wụ ndị Igbo, we must have societies. We must have different groups. This group, their job should be education, job creation, sanitization, healthcare system. But no, everybody na-akọ nonsense. Igbo asị ya, nke nwa asị ya, nke nwa asị ya. Nwanne, ihe ọmụ na-asọ anyị nsọ nwa. Ihe ọmụ na-asọ anyị nsọ. Choose one project. Ndị ndozi ọdịnala choose go this one. Ọwụ na ịchọghị iso ndozi ọdịnala nsogbu adịghị, but choose a project in your land. Ọwụ na asịsa sanitization, go and begin to mobilize people to make sure that the land is clean. Simple. Ọwụ na agriculture, ihe ọ bụla nwere ike ime to help the land. Educational system we will bring, culture we will bring, industry anyị ga-make sure I will have the capacity, we ndozi ọdịnala capacity to go all over the world and jụọ ndị Igbo si ya come to Igbo land and invest. But there is something there. Enwere onye ichere na n'ụwa o nwere ike ịga mee invest ebe ego na-adịghị secured? Do you think so? Ichere na enwere onye ọbụla nwere ike ịga anywhere in the world to invest where the money is not secure or the business is not secure? O nwere onye ọbụla? So nwanne, were ire gị go eze gị ọnụ. Ndị Igbo nwere businesses na Lagos dị too much, nwere ego, they are many. Mana ugwu Hausa, they are many. But enwere ihe nwanne, enwere ihe a na-ewepụ n'anụ were eri anụ. We must change the way we live. Ọ bụrụ na anyị chọrọ ala Igbo to develop, ọ bụrụ na anyị chọrọ ka ala Igbo develop, we must give something out. We must give something out. Ọ bụrụ ọjọọ si ị na-akọtu nwanne, ị chọrọ ihe ọma. Ihe ọma nwere consequence. Ịmaghị ihe ọma nwere consequence. Kedu consequence ihe ọma ọ bụ? Ọwụ nke a bụzi ya ka na-agba ndị be anyị sị ọ dị easy to develop Igbo land. Ọ dị easy. Ọ dị easy. Anyị nwere the numbers. The only thing bụ ụmụazị anyị ikeruo ha ụlọ. Nna gị ga-asị gị nwatakịrị ikeruo gị ụlọ. Ikeruo gị ụlọ. Nna gị onye kwara gị advice. Nọkere anyị n'ụlọ chogede echiche. Nọkere anyị chee echiche. There is only one thing in this life. M gwara gị before. Ihe ị ga-eri, ihe ụmụ gị ga-eri, health, and when you get old.
as a human being, or your responsibility. But you don't care because if you need frustrated, nwanne enweghị onye dị more frustrated than nwa amụrụ ọfụ. Ọ maghị aka nne, ọ maghị aka ekpe ya, ọ maghị ikwu, ọ maghị ibe. But this nwa grow and become stronger. Lee eze nwatakịrị pụrụ ọfụ aka na-ekwu eze etiwapụta ree eze ree daa. Nwatakịrị ka na-echere ya epuo n'eze, ọ na-aṅụrị papa ya epuo n'eze eze adapụ. So ịchọzi ka nwatakịrị ahụ nwụọ? Mba, but nwatakịrị ahụ nwere hope na soja go soja come. Even the stronger teeth grow come. Stronger teeth grow, nwatakịrị ebuo tie gịnị ka a na-akọ ihe a na a na-ekwu na eze dara eze anọchie. Asị na eze pụọ eze anọchie. Eze anọchie nke pụtaziri nke bataziri abọsị bụ onye kiri gbede ọnọchie ihe bataziri. Nwanne, your condition should not rule your life. Your condition cannot rule your life. Believe you me. You got to go. Ndozi ọdịnala bịara for gụnwa because ndị be anyị che na sickness ịhụ a coronavirus onye ọbụla na-agba na-eti. Mind sickness has been in Igbo land for over a decade. Psychological problem has been in the land for a decade. Onwe onye na-ekwu maka ya. People always talk about iche ime ihe na-ekwu. Kpọọ mmadụ ise about Igbo culture today. Ime ihe ọ ga-ajụ gị next. Enwere dibịa ịma dị jụọ ya gịnị ka ọ chọrọ. Ọ sị gị na-enwe ihe a na-eme na-aga aga, enwere dibịa na-agba afa, enweghịzi ezigbo dibịa mana anọ n'ala Igbo. So otu ọsọ ihe a na-ekwu ebe a ga-agba afa, ebe a ga-ebute ego ọgwụna psychological problem nọ na that land. So ihe a need their culture onye ga-agbara ha afa nye ha gwa ụzọ a ga-esi akpata ego ọgwụna. Sọsọ ya wụ that is the only interest they have in their culture. The only interest ha nwere na culture ha bụ enwere dibịa ịma na-agba ezigbo afa, ezigbo dibịa ịma a ga-ebute ego ọgwụna. Nwanne check ya n'ihe e nwere psychological problem ka ihe. Nwatakịrị ọbụla a mụrụ n'ụwa, obodo ọbụla ga-aba uru once ị mụrụ nwatakịrị. Mbọsị a mụrụ nwatakịrị ka ekwuru ihe ọ ga-abụ. Mbọsị ọbụla a mụrụ nwatakịrị ka ekwuru ihe ọ ga-abụ. Ịmụọ nwa, ị gụọ nwa gị afa ahụ ịbara nwa ahụ otu aha ka omume ya dị. So ịba ya afa, omume ya bụ kedu ihe ọ na-eme, kedu ka o si eme. Asị na ka onye si eme ka ekwesị akpọ ya. Ọ bụrụ na ya set a pace for the next generation, nwanne don't ever expect one. Don't ever expect one. Nna abụghị eziokwu. Don't expect one because onye enweghị ihe obu enwe ihe ọ na-akwafu. Onye enweghị ihe obu enwe ihe ọ na-akwafu. Nwanne, you cannot reap where you did not sow. Enweghị igbu akụkụ mkpụrụ ị ga-ahị nke onye kụrụ. A sị na mkpụrụ mmadụ kụrụ n'ọkọchị kọrọ anya n'udu mmiri, nkụ mmadụ kpara n'ọkọchị kọrọ anya n'udu mmiri. Enwere nke anyị kpara. So udu mmiri bịa ihe onye ga-atụgbu anyị. Yotago onye ga-atụgbu anyị. Ihe ndị ndozi ọdịnala ji, we were born out of these difficulties. Ndozi ọdịnala was born out of difficulties. Ọ bụrụ because of na anyị nọkọtara pụta ụwa kọba ihe anyị na-akọ. Because we said that na enweghị na work na land. Igbo enweghị na work. Enweghị ihe anyị nwere. We don't have anything. We don't have politicians. We don't have elders. We don't have enweghị ihe anyị nwere. Not security, not business, not health. Enweghị ihe anyị nwere. So we begin to question what is wrong. Mmadụ ga-ata ahụfụ gasị Europe, gasị America, pụtara Nigeria ka o rie ego n'ala Igbo. Achọbaghị achọba, ụmụnne ya achọba afọ ọzọ. A na-achọ nwata onye nke oche agbatara onye ahụ amaghị ebe ọ nọ na afọ ọzọ, obi zapụ ya ana gere ebe ọ nọ afụghị ya. N'isi ndị nke na-ekwe ha ana na-esi ya na ọsị a ga-akọ ya ọgwụ na onye nke nara ana atọrọ ya atọrọ akọ ya ọgwụ akọghị ya ọgwụ ndị ochie ezuo ya. Nna nwanne ọ bụ okwu a ka ebele ga-eje chọọ ma ya. Ndị Igbo nwebewezi na-akpọ psychological problem to go iji isi ya na-abịa nne na nna oji atụba ya, obi amapụ ya. Isi mmadụ na-abịa nne na nna ya ọkọwa gị ọkọ n'isi, ọ sị na ihe nka ihe kwe ọgwanna ihe ọ bụ ezigbo ihe ya bụ dịstin na-asụ oyi na ka ekwe n'ebe Igbo nwanne Igbo na South Africa ọ dị happy isi ya na-abịa na nne ọgbụgba ọsọ. Ka ihe na-akpazi gị obi aṅụrị na South ebe na anabe nna gị, ka ihe na-akpazi gị obi aṅụrị na Spain ebe na enweghị ike ịnabe nna gị safely.
gịnị na-akpago obiọma na Amerịka ijere go anyị na Maryland kpọọ ya Igbo village. You cannot even go to your village in Igbo land to do the same thing. Why not go to Igbo land, buy a land and call it Igbo village? Or Nigeria to America, how many hours? So you nweghị ike ịnanwụ na Christmas time, unu niile America na America ga na Christmas time to your village and build that Igbo village in one place. Just buy land in a place in Igbo land and call it Igbo village in Igbo land, then mee all those things in Igbo land. Ọ bụ ihe ọjọọ? Ọ bụrụ ihe ọjọọ, why? Enwere ike igwe oke afọ nwere ike ikwe igwe okeke asị ndị village ha na-akọ ntị, ndị village na mensi na aja anaghị eje. Ma ọ sị gị nwere ya na-atọrọ mmadụ, ma ọ sị gị ndị ochi ga-eju, ọ ga-enyerịrị gị na excuse odoge anya na ọ nwere trauma, post traumatic disorder, post traumatic stress disorder or post traumatic war disorder, war syndrome. O nwere iriri ịghọtago. So ọ na-agụ destiny. Most of our elders today, ndị nna nna anyị ha na, most of them nwere this problem a na-akpọ post traumatic war syndrome. Ha anaghị ekwezi ana Igbo ma Nigeria because of this trauma. ịghọtago. So the case now is on our core. The ball is on our core. The ball now is on our core. Unu nwere luck, you have luck, you are lucky. Why? Because ndozi ọdịnala na-ekwu destinies. Ọ ga-ignite because destiny will ignite a kind of reasoning in your brain. Ọ ga-ignite kind of thinking will produce you a something in your life. Because nwere ike iche na because ọ bụrụ about following those ọdịnala is about the message. Because ọ mmadụ wuchi ibe ya, ọ mmadụ na-eche ibe ya. So iron sharpens iron, iron sharpens iron. No matter if everybody gara across those ọdịnala by following those ọdịnala, but I promise you that the message of ndozi ọdịnala must sow seed in their mind. Is a must. Nke a bụ anaghị agbaghị agbaga whether the person also anyị bụ so ha anyị, that seed we sow can never ever go away from their life. Never. Because we know what we're doing. Anyị ma ihe anyị na-eme. Nwere ike ịmaghị ihe anyị na-eme, anyị ma na onwe anyị ma ihe anyị na-eme. That's why ọwụ na anyị abịa na Facebook, we can still achieve our goal. We can. Ọwụ na anyị abịa na Facebook because anyị ji plan, we have a master plan and document ihe anyị na-eme. Anyị ga-emekwa that na mesie ọfụma o mekwa the same result. Anyị na-abịa na Facebook because anyị ma na enwere some of our people na-adịbeghị developed in mind. You got to go. So enwere ike o may associate in one group or the other. Ọ ga-adịrị difficult to deviate to another group. So nyawa mere anyị na-eji enye free education sometimes so that those people can still take the information, have their self freely. You got to go use it for your personal self. Nobody cares because nobody is nobody owns the knowledge. Onye nwe knowledge. All life it meant knowledge. But ihe ma bụ na as long as you give, you shall take. If you don't give, you cannot take. So ihe anyị na-enye wụ salaka ka anyị na-eme. It take us time to get this information and study them and classify them before we bring them out. Oh, because of na anyị wepụtara ndị mmacha na just weta one day, no. We classify them, purify them, zaa ha azaa, so ọ dịzie na-atọ ụtọ n'anya, anyị wepụtazie so that i werezie ịghọta. Enwere ike mgbe ewepụta in raw, eweta crude oil raw, nwe ihe uru ọbara, mana ịbịa purify the crude oil ahụ, refine ya, iwepụta petrol, wepụta diesel, wepụta all those things n'ime. ịghọta. So ihe anyị ji ekwu destiny here anụ anyị na-ekwu all the time bụ our people must be very careful. ịghọta. Number one, isi iwe onye Igbo na-ege ntị o, enwe ihe a na-akpọ identity. Identity mean ID plus entity. That means ideological entity. That means you cannot be Igbo and be a Christian, because Christian is identity of those who chose to follow Christ, which means Christ-like. That means is an ideology, is an ideological entity. That means you are the living spirit of this creation. You got that? Then Igbo is just like the same thing, a living spirit for a particular creation. We are created just like goodness. We symbolize goodness, so we live goodness. Anyị na-ebi ndụ, that is we physical manifestation of goodness. So how can you then say I am goodness at the same time I'm badness? It makes no sense. Or I am goodness, I am the same time korokoro. It makes no sense. So Igbo must be Igbo. If you are Igbo,
that means because you symbolize an entity. Ị gaghị abụ Igbo Christian or Igbo Muslim or Igbo Judaism. It makes no sense. A Jewish man is a Jewish man. You got to go. He's a Jewish man. That's why he's a Jewish man. Simple. So Igbo man is Igbo man because he's Igbo man. Because somebody also symbolize. He represents Igbo. He's an Igbo man. It doesn't matter. What Igbo means. If you are a Christian, you are a Christian. You cannot be Igbo Christian. It makes no sense. If you are Christ-like, then you are Christ-like. It doesn't matter your color. I don't care about your color. I don't care about your name. But you are a Christ-like. You follow Christ. Nobody cares. It's good for you to follow Christ. But if you want to follow Igbo, Igbo is an ideology. So this ideology, it means goodness. I chose to live a particular life. So you should go na-enyere ndị ụwa na-atụrụ n'aka. You got to go. So nwere ihe ndị ihe eji mara ndị Igbo. Ezi omume, this and that. Izu ori, amasị. Don't preach about hate. Ama ụgha, igbu ọchụ, nsọ nwaanyị, ikuchi nwaanyị. All those things bụ ihe eji mara ndị Igbo, ha anaghị eme. You got to go. So onye pụta ọtị ya bụ onye Igbo, next thing ọtị ya bụ Christian, next nonsense. Nonsensical nonsense. That's why education abụrụ about just go to school and graduate. That is common. Clever can happen. It's clever. Cleverness is just about education. I can give you any fake information. You become good in it. That is cleverness. It's not wisdom. You got to go. So Igbo biko ọ bụrụ na ị chọrọ iwe onye Igbo, ndị ndozi ọdịnala bịara ebe a particularly because of that. You got to ndozi Igbo nwere religion. You got to go. So Igbo adịghị isolated. Igbo have their religion ordinary. You got to go. Igbo nwere ọdịnala Igbo because ọ dị ya let it be done on earth as it is in heaven. That is what religion is. Ka anyị rejoin ya, let us do it here as above so below. That means ihe ọma ka a na-eme n'eluigwe, ka anyị mee ihe ọma ha n'ụwa, ka anyị mee ọdị ya n'ala. That is the ceremonial part of creation. That thing eme na creation n'eluigwe, ka anyị mee ya here n'ụwa. As because na anyị bụ ndị Igbo, anyị represent the goodness. Let us do the goodness here. That is what is ordinary is. So iwu Igbo, your religion is ordinary. Nna nwanne ka edizikwe n'ihe mere gị ji wesị Igbo bụ Christian. You can be a Christian, nobody cares. But bụrụtụ Igbo bụrụ Christian, you can be yo onwekwe nsị ga awụna. But ọkwa complete, ọkwa ọ dịkwa contradicted. Ọ dị contradict. Ọ ka mma na isi I am a Christian. Simple. Iwepụzie dị Igbo ebe ahụ because itinye Igbo ahụ ọ wụrụ casting. Odoga anya na casting. Enwebeghị ịga na Europe, you can never see any European gasị gị na ya European this and that. No. When a Spanish man convert to Islam, he will change his name, he will change everything. Ejụọ sị gị I am a Muslim. A Muslim bụ gịnị? People who follow Islam. Muslim bụ somebody who follow Islam. So you can never say I am a Muslim Christian. It make no sense. Ihe onye na-ekwu I am a Muslim Christian. No. Nweghị onye na-ekwu ya. Muslim bụ Muslim. Igbo is just like a Muslim. So what about a country? Igbo is not a country. So when you say Igbo a country, Igbo Japanese. If Japanese is a country, you can say Igbo from Japanese country, but you're a Christian. Yes. Or when Italy is a country, you say we Italian as a country, but we Italian Christian or Muslim. So if we have a country tomorrow, you can say I am this, look at my religion. Of course, yes. Or is it like Nigeria is a country? Of course, yes. You say I am a Nigerian Christian or I'm a Nigerian Muslim. Of course, yes, it's right to say. But are they right to say Igbo Christian? Because Igbo is just like a Muslim. So you cannot say I am a Muslim Christian. No, you don't have Muslim Christian because automatically Muslim but those people who believe in Islam. So Igbo people those who believe in ordinary, ndị kwere na ordinary, ndị kwere na as above so below, ndị si ka eme ya n'ụwa ka esi eme ya n'eluigwe. Ọ ndị ahụ bụ ndị Igbo, ndị ahụ who believe in ordinary. Igbo is not isolated. No,
those who believe in ọdịnala Igbo they are the people called Igbo. So ọ bụghị ndị mmadụ na-emedisiri na-asị nwanne katakata everywhere confusion, because that is the case. Ọ because of na nwa onye si ga ahụrụ nwa onye si ga emere ihe ọ chọrọ ime. Say I am a Nigeria, I am a Christian. Nigeria, but Christian is my religion. I am a Nigeria, I am Nigeria Islam, I am Nigerian this, I am Nigerian that. But once you are a Muslim, automatically Muslim be those who believe in Islam. So Igbo is those who believe in ordinary. They are those people Igbo. So only believe in ordinary Igbo. Nwanne, you are just saying Igbo out of ignorance. Simple. So if there is a food prepared for ndị ordinary Igbo, that food will not get you. Agaghị enye gị. Ọwụ na enwe even though na they are doing the ordinary wrongly. Of course, yes. Mana ya ga ji na iwu ndị ndozi ordinary. Aya gaghị atụfu ya. Ị gaghị atụfu nwa gị because isi na ọbaghị uru. Ọbataghị gị chụpụ ya no. Mba. Anyị agaghị atụfu ordinary anyị because of na ndị mmadụ get it wrong and do it wrongly. No. The only thing we can do is dozie ya edozie. Simple. I cannot run away from my child or my father because na my father na-eme ajọ ihe. Edozie my father ọrụ ezigbo mmadụ. You got to we all bụ ihe ji mara ndị Igbo. We come, we see, we conquer and we renew. Ịka nzu, ịtụ nzu, ịma nzu. You come, anyị ka ya nzu, anyị eme ya extract. Ịka nzu extract, ịkata ihe. Ije pluck, to pluck something out of tree. Ịka ya, to pluck out the same thing akọ mmiri. Ịka ya, ịtụ nzu bụ ịghọchasị aja dị na ime the rice. Ịghọchasị adị aja, ịma nzu ọ na-eke bara bara ọcha inebasi acha ineba. Ọ ihe ji mara anyị. We come to the darkness and we clean it. Ịghọtago anyị mezie ọfụma. And that what we I represent. Ịka nzu, ịtụ nzu na ịma nzu. Ịghọtago anyị bịa anyị edozie ya ọma mma. Enwezie ihe ọzọ ha na-eme ifu na ha aghọtaghị ha na nwere n'anya nna ha nyere ha nnukwute language like this. Ịka nzu to pluck it out. Then you ịzasịa ya ọ na-acha na-acha. But ndị be anyị ọkọ were nzu n'aka ọ gaa na mmiri na-atụ na nzu na mmiri ọ bụrụ oche dasa n'anị ọka nzu n'anị eke orie afọ ngwọ dakara ọjị bịa were ọjị bịa nwere ọjị. Not knowing that na the same thing gwara gị here ka esi eme any medicine in the laboratory. Every single medicine laboratory ọta ka esi eme. You got to go because all distillation ka na-eme ya ka otu aka esi mekwa kai mmanya otu aka esi esi mmanya. You got to go distill ana akpa distillation. You got to go to distill mmanya otu aka esi eme. So nwere ụzọ ọzọ. So to transform human being, purify them, clean them and make them better person. So ọ bụ Igbo intention of Igbo n'ụwa Igbo would save ọkwa ya. I bịa those people na-amara ihe we change their way of life, make them better person, give them a society. That is why Igbo move ancient days, move out to go establish institution everywhere. Even America confirm it. US confirm it. Igbo go everywhere in the world, establish institution for them. Go and check, go and ask, go and US. You got to. So nna nna anyị nwere anyị si anyị nwanne jide nzu a na ya anya ọfụma ọwụ nzuzu. Nzu pụtara nzuzu iberibe. Ebe ọ bụla ifuru iberibe agbara iberibe ị na-anya nzu dịka powder. Ebe ọ bụla agbara iberibe go there kpọkọta ha ọnụ ịka ya. Ịka nzu to extract them from that evil ihe ọjọọ iberibe ha. Extract the part of iberibe. Ịghọtago? Họchaa ha ịhọchasịa dị nzu because nzu wụ iberibe. Ihe na-ezuzu onye na-ezuzu ezuzu iberibe. Ịghọtago onye gbara iberibe gba pieces. Ịghọta? Then ịbịa clean ezi nzu ahụ amawazie mma. Ịzụwazie ya. Ịghọtago mgbe ahụ ya azụwazie ya abazie n'egwu ọnwa. Ọ bụrụ na ịkasịa dị nzu tụọ dị nzu ma dị nzu abazie n'egwu ọnwa. Egwu ọnwa wee bido ịzụwa ya azụba. Ibidozie na ifo. Ịghọtago ilu ịzụbazie ịzụsịa ya ọ bịara ya. Ebe ịgụbazie arụ ịgụsị arụ ịbịa rie eri ji. Ịghọtago ọwụọ mmadụ ọrịa iri ji ọrịa gọzie mmadụ mara ihe na-eme ka mmadụ. So ọ bụrụ na imeghị otu ahụ
Igbo nwere the best culture on earth. Ntị bụ na anyị ga-eme export Igbo culture all over the world. Hapụgodị na ụmụnna anyị ndị amaghị eme, don't worry, ha ga-emesịa because ihe tinyere ha na data omume ahụ bụ na they love their own ancestry way. But ịma na ego as onye nkịtị, ego must always be there, but this ego cannot go away in one day. Ị na-azụ ha, ha na-etozi their ego, a na-remove small small, ha na-eto ego ha na-apụ, ha na-eto ego ha na-apụ. Because ọkwa na ị chọrọ otu a na one day like this isi amapụta dị ya, you are wasting your time. Because when they grow, when longer you live, much more you will learn. They will learn. Enwere mgbe ndị worse than them. Most of us the worse than them. So when they are, as long as whenever the student is ready, the master will appear. Whenever they grow up, ha ga-ama na that thing ha na-eme, they will bring to question. Nyama na onwe ha ga-ebido question. They will be the one to question, na gịnị ka m na-eme ya. Ọ ha ga-ajụ onwe ha ajụjụ. Si gịnị ka m na-eme ya. Isi iwetara ndụ ka a na-anị. That thing can never solve anything in your life to start with. It can do nani did not solve anything. Nothing. It can never solve anything in your life. The only thing there is that nna gị gwara gị sị gị enwere ihe a na-akpọ eke, orie, afọ, nkwọ. That is natural element. In the business, extract them, purify them, and move them. That is business, he said them. Ndị Igbo sị gị na ahịa dị mma na-ere onwe ya. Once you refine them, you will sell well and be successful in business. That is why ịzụ ahịa eji wee mee eke, orie na afọ na nkwọ as ịzụ ahịa. You got to go. So that nzụ ahịa na-aka ụzọ anọ na-asị ịgwa gị na ahịa is about market. You got to go. To this natural element, extract them, use same process na-agwa gị here to purify them and put them to market. Mara na ahịa dị mma na-ere onwe. If you don't clean them, ị gaghị ere nwunye ahịa. You must clean them. So your culture also must be purified and clean. If not, nobody will buy into it. And if your culture is not good, nobody will like you, because your culture shows your behavior. Your culture is you. If your culture is not good, nobody will like you as a person, because all we produce with that thing. Your culture is your product. So your culture represents you. If your culture is not sellable to the world, you cannot be sellable. Nobody will buy into you. Nobody will like you. Why the Westerners are afraid of ndị isi ojii wụ na there is no black culture that you can tell to the West or to Chinese. Explain it to them apart from ka anyị na-ekwu kịta. Ọkwa ka anyị bịara kwubezie before enweghị ka ị ga-esi apụta na West kwuo about African culture na no. Ọkwa nke aja na-egbu ewu ata ọkọ ka ebe ihe ebido kọwadịrị onye ọcha deten ma onye China ma onye Japan ma onye America. Gịnị ka ị akọrọ ya? Ọkwa because na ebezi na-emenyezie life to eat. People can go outside and speak about their culture. Yes, but I can ebido. We are just beginning. Na emesia, the whole world will speak about Igbo. Everywhere in the world, even CNN, BBC, they will talk about Igbo culture when we are done. You got that? So, atụ na-egwu onye nna ya ziri ochi na-egwu ukwu agbawa ụzọ. We are not just ordinary. No, we are not common. This na anyị na-eme is onwe ihe a na-akpọ life cycle. I cannot say how many years it's been now, but all I know is that now the time I know ebe a na-eme ihe anyị ma anyị na-eme otu a ka esi wee dee ya. That is how it's been written, because otu anyị si wee mata ihe anyị matara o nwere akwụkwọ edere ya. Nobody taught us, only the mind came into our mind and speak it to our mind. Simple. Ndị Igbo si ịgba ndụ ọ sị ya na aga m agwa gị ya site na mmụọ. Ọ sị na aga m agwa gị ya site n'ime mmụọ. Mgbe ala enwere akụkọ ilu, akụkọ ifo ndị Igbo foro kọrọ akụkọ. Ọ sị na enwere mgbe oge gboo na ala chụrụ aja and Amadioha gwara chi si ya ihe ọbụla ejiri chụọ aja nga erikwede. Chi wee sị oke and eke bụkwanụ nwunye chi. So ala wee chụọ aja, eke wee pụọ ka ejegoro ihe n'iro, fụ aja achụrụ n'iro, ọ na ya anya
aja anụnwa dị mma. Ihe eji wee chụọ aja ahụ eji nri ma ọkụkọ ma ezigbote ihe ewu ma ọkụkọ wee chụọ dị aja. Eke je were dị aja aha rie, ọtọ ya ụtọ, o jenye echichi erie. Ozugbo chi rie, chi etiwe na enwere ihe arịrị, enwere ihe arịrị, ama ihe arịrị, na-eke nyere ya, eke nyere ihe arịrị, etibe. And ọnwa na obebe ha na-akwa Amadioha. Ihe ala ji wee mee ya datin bụ na chi ama ha ihe. And ọchị mụrụ ala. Oke, ala wee na-achọ mpa ya ama ha ihe, ọma ihe ọ ga-eme mpa ya. And ọnwa na ọnwụ na-eke ri ha na data aja aha na chi ga-erie. And ọnwa na-eke gafete ebe ahụ ga-eri dị aja, and ori ha na chi ga-erie, ala wee chụọ dị aja. And ọnwa na chi bebe ha na-akwa na nna ya bụ Amadioha ga-abịa sị kedu ihe na-eme nwa ya, gịnị mere ka ihe na-eme. So that is only way a ga-esi wee gwọ ala achi ịba, because nwanne enweghị ka ị ga-esi refine mmadụ without isi n'ọkụ. Onweghị ka ị ga-esi esi nri si gbuo jams without esighị ihe n'ọkụ. The only way esi egbu jams bụ isi n'ọkụ. So a chọrọ ka esi echi n'ọkụ, ama ka ga-esi esi n'ọkụ, wee sị etere trap from eke. Eke ahụ bụ gịnị? The desire. Eke means desire. That desire inside you, a ga-eji desire sendere gị trap. Desire ha gazie rie the trap, asị na onye kwe. Onye bụ onye inye aka, which is na-akpọ nwaanyị. Onye inye aka, onye kwe chi ya ekwe. Onye inye aka gị kwe, then chi ya ekwere. Onye kwe chi ya ekwere. Onye inye aka gị bụ dati eke. Then eke ri ha anya, that desire ri ha ana, gị nwa na onwe gị erie ne. And ri ha anya nwanne ịda ana, ịbakwara na ọkọ ejidego gị dị. So ụmụ ibe mara na amara na mgbe ọbụla ị ga-apụ ndụ, you must pass a through pure sufferings. That is why ji wee bịa in the most difficult moment of ndị Igbo. So that means ị na-arị step, ị nọ na nrigo, ị na-arị. That is why the most to suffer the moment afọ na today ịta during the war self. Afọ ndị Igbo na today ha ataghị during the war, nwere ike ga ha ama. So a na-esi unu n'ọkụ now. That is why ndozi ọdịnala bịara, and the only people got free from this insi n'ọkụ ndị kwe na ndozi ọdịnala. Ndị ọdịnala mechaa, ndị nke ọzọ a na-ekweghị ga-abụkwa second slavery to ndị Igbo ibe ha, because enweghị n'ihe ọ ma na always he believe on somebody to help him. So ọ gara agbakwa odibo na nna ya. How can somebody be a slave in his father's land? If you don't have education, you don't have knowledge, ị nwere akọ na uche, mana ị ga-awụ odibo. Simple as ABCD. Ị ga-awụ, you will be a slave. Ị nwere ihe ịma, onye nwere ihe ọma, nwanne ị nwere akọ na uche, inwe ha igo ha akwụkwọ, nwere ihe ịma, ị ga-awụ a slave. That's simple as ABCD. So if you reject knowledge, it's like somebody who is sick and refuse doctor. It's like somebody who is sick and refuse doctor. Ndozi ọdịnala wee doctor. So you are sick and we come here to cure you. If you refuse ndozi ọdịnala, nwanne ị ga-ada ọya ahụ egbuo gị nwọpe. Because we are sent to rescue you. We are here to rescue you. Watch our message. If you have sense, ị nwere sense. Onye nwere ntị ya nụrụ, ya nụrụ. Onye nwere ntị ya nụrụ okwu Chineke. Onye nwere ntị ya nụrụ, ya nụrụ. Onye nwere ntị ya nụrụ okwu Chineke. Since you were born, since nne gị mụrụ gị na nna gị mụrụ gị, enwebeghị anytime message of Igbo come as a goodness, as a savior, with backup with informations. There has never been. Enwebeghị any preacher in Igbo land preach about Igbo ordinary with fact. Ị ka nzu extract this natural element, refine them and sell them, distribute them to market. You have money. You got that? Enwebeghị. The same thing. Ihe niile anyị na-ekwu ebe a, enwebeghị any preacher mere. That means we are sent to rescue you because you are crying to your God and calling every other God. We came and we say no. Amadioha is your God, and once you call Amadioha, your prayer will be answered. It's as simple as that. And enwebeghị onye kwurie. Since you were born, nobody have ever come to public media, world media, and say Amadioha is God. Give you the reason and the meaning why Amadioha is God.
because Amadioha is ama dioha. Ama dioha. Itiebe dioha ahụ wụrụ master of all. Itiezi ama ọ sị gị to know the master of all, to know dioha. I want to know the creator. Ị chọrọ ịma the creator, yes. You want to know the creator, yes. That is what I said in the beginning about akọ. Ị chọrọ ịma dioha, yes. But ọ sịkwa gị ama amasị amasị. Ọ sị gị na amadi ọha. That means there is a witness and there is a revelation. The same thing. Ama na ama, the same thing. So because ndị Igbo na-ekwu okwu, as long as you grow, you begin ịnọdụ na nghọta na the minimal level, ị na-eto the same thing, ọ na-echange, ị na-eto the same name a na-agbanwe na your mind, the same name a na-agbanwe, the same name ahụ ị na-eto ịfụ ya ọ na-echange, ị na-eto ọ na-echange. O nwere mgbe ọ ga-egboruzie ịfụ na destiny with universal consciousness. You got that? So everything about your mind is within. That is the only savior you have. Because a sị na onye niri ozu ma ebe o si wee nie. Ndị Igbo niri ozu according to kedu ihe anyị niri. Ihe anyị niri bụ na this life is so dangerous and we must move to the world and tell them the reason why the world is dangerous and the reason why you must off the light. We must quench the light. We must quench the chaos. Don't be ashamed to say it. Don't tell it to anybody. Say one in this almost even hours is here. Do we have peace on earth? If we don't have peace, then Igbo simple means solve, solution. Igbo means solution. If you go to laboratory, solution means to build a medicine, to create a medicine. Medicine, can you hear medicine? Medicine with something, a procurement. Procurement, you give somebody who is sick. You got that? So as Igbo, you have right to Germans to tell them, to Italy, France, Spain, America, English, that we have the solution to problem of the world. Simple as that. Ordinary. Can you make ọdị ya naanị? Ọdị ya ogene as it was beginning is now and ever shall be. Isi ala, ikpere ala, iru ala, iru obi, iru agwụ isi, iju ogu, ịgọ chi, ịgọ mmụọ, ịgọ ọfọ, ịma awele, ịwa ọjị na ịtụ mmanya. As above, so below. Take it to anywhere on earth. Ịgwa ya onye America, ọ ga-ekpupụrụ gị okpu. Ịgwa ya onye France, ọ ga-ekpupụrụ gị okpu, because ọ ga-asị na these people ma ihe ha na-akọ. We can bring peace to the world. Ịmaghị, because ịmaghị, you don't know. Igbo unu ọkụ, ọ bụrụ Igbo unu ọkụ. Ọ bụrụ ya. You must prove yours. Ndị Igbo wepụtara judicial system, amoosu means judicial system on this earth, and every people na-use judicial system knows it. Everybody na-use even the monarchical Chinese people knows that amoosu a judicial system. That is where they get 10 commandments. Amoosu is 10 in number. But ndị be anyị na-agba ha ezi omume, ezi omume, ezi omume, yiri ezi omume dịka uwe. Ezi omume dị 43 in number, not just ezi omume. Ezi omume dị 43 in numbers, not just ezi omume, because ọ ga-agwa gị what is ezi omume. Mgbe anyị gwara unu na we are sent to this work, o nwere ike na amaghị. How do we get the information? Who told us? Asị unu na Amadioha remains the God na nakọgịrị. Nọdụ ebe ahụ lahụghị ụra. Sleep, keep on sleeping. Keep on sleeping. Gwa mmadụ nọkọta nnọọ asị na nna gị, you are crying, praying all your life. Now your prayer have been answered and you stay ị ka na-eme contemplating. Asị na ga-ekpere gị, asị mgbe onye nzọpụta ga-abịa, ha na-eche mgbe ha ga-ahụ one Jesus Christ nwere isi ogologo, blue eyes, mapụta, I am Jesus Christ, I have come to save you. Ọ ihe a na-eche na
because agbazi ya na onye Igbo nwere ike ịpụta sị na ihe ọma dị mma. Ndị be anyị adịghị used to ihe ọma. Ịgwa ha na ihe ọma dị mma, a ga-asị gị ngwa ya na-akọ ihe ọma gịnị, ndị Naijiria agaghị ekwe ka ime ihe ọma. Nwanne nye siri n'elu igwe maka ihe bụ igwe maka ihe bụ igwe wụ the strongest. Igwe wụ strongest metal bụ igwe iron. Strongest. Ihe na-agwa ụnụ bụ ama igwe. Ihe na-agwa gị bụ ama igwe. What is been above set, nothing can destroy it. Onwere. The message we share here is called ama igwe, the strongest power on earth. Ama igwe is the reason why Amadioha is being known to everybody. You got that? So if you irie ka nni ga-apụ ndụ dịka onye kere gị. Irie ka nni ị ga-esi ike dịka onye kere gị. You got that? So ihe anyị wetara n'ụwa bụrụ rie n'ọgwụ nri ọma, bụrụ rie n'ọgwụ nri ọma. Okwu Chineke bụ okwu nye ndụ, nara rie n'ọgwụ nri ọma. Nwanne na-arịa ya ọgwụ nri ọma. Atụzi n'ụjọ to call Amadioha as your God, as your creator. Don't fear. All these things we have, the ordinary, the process you can use to communicate to your creator or Amadioha all the day. But ihe anyị na-eme with sibation, we give you the food little by little. Ọwụ na anyị nwesie na ana Igbo, anyị nwesie our place of gathering, then we begin to give all these ways of prayers. Ha nyere anyị ihe niile, ha nyere anyị everything. Fa nyere anyị from ntọ na akara. Ntọ is slavery, ntọ is trap, akara is the key to open the lock. They told us about the trap. Ntọ gwa anyị about akara, that you are in misery, but I have to also give you the direction. I will tell you the night before the creation, and I will tell you the creation after the night. So then gave us everything to the end. Ihe niile ha nyere anyị everything. It's up to you. If you like, if you don't like, may you have peace and remain blessed. Ị chọọ ikwu ikwere ị na-enye m ego, mba, ị na-akwụ m ụgwọ ọnwa, no. Enwere ihe ọma ị na-emere m, no. Enwere ihe m nwetago n'aka gị, the answer is no. So I don't care if you believe or not. The only thing I know is that aga m agbara gị ama. If you like, you take. If you like, you don't take. There is only one God, and that God is Amadioha. God means the leader, overseer, or the creator, whatever you call it. That is Amadioha. Any name you can call it, any name. You can call Allah in Islam, you can call Buddhism, whatever you call it. You can call in Christian, whatever you call it. But in Igbo, being an Igbo, awụ m onye Igbo, anyị na-akpọ ya n'Igbo Amadioha. Simple as ABCD. And this message we share is from Amu Igwe, which speak of Amadioha. And ka anyị si ekpere Amadioha ọdịnala, ka esi eme ya n'eluigwe, ka anyị ga-esi eme ya n'ụwa. And otu ahụ ka ga-esi eme ruo mgbe ebighị ebi. Anyị achọtago ụzọ ebe anyị ga-esi, anyị na-efugo ụzọ, anyị achọtago ụzọ, and ebe ahụ ka anyị si. Nwanne oruoro gị, ọkwa na oruhuru gị, ewuru ka anyị nara gị ego, anyị si gị soro anyị. Oziọma ka anyị ziri gị, if you like, ikwere ọkwa na ikwe ka gbasara gị. Our responsibility is to preach the word. We have preaching it. Enwere onye n'ime unu na-akwụ m ụgwọ ọnwa. So when you get eme accused of anything, because enwe mara ka o ji ego nwere ihe agreement anyị ji. Enweghị. Ọmụnwa bụ onye na-ata ahụhụ wee na-eti gị dị ozi. Kedu ihe ị na-eme to listen? Nwanne asị na ekwube anụghị gburu nwata mana afọ egwu gburu okenye. Mụnwa afụgo and mụnwa ekwugo. Ịghọtago? So o ruziere gị iji aka gị chere onwe gị echiche. Eluigwe ngị ya eje, ọkụ mmụọ ngị ya eje. Heaven and hell is the condition of the mind. Echekwene mbọsị ị ga-anwụ jebe n'igwe. Your system here on earth, body, human body is the prison of the evil doers, and human body also the paradise of the good doers.
so ọ kara gị mma na ị nụrụ ịchọzikwa ikwu ikwere ka wee nụrụ, but at least were okwu emere arụ wee mere ihe, because okwu ka eti wee everything wee okwu. The word become flesh and dwells among us. That means na Chukwu nọ n'ime anyị, ọ nọ na around us. You can ọ gbara anyị, the word become flesh and dwell among us. So ọwụ mmadụ na-acha ibe ya, sọ mmadụ wụ chi ibe ya, mmadụ ga-echi gị. So ihe ọbụla people you associate with will decide your destiny. People we associate with decide your destiny. So ihe ọbụla ị na-eme n'ụwa mara amara na those people, ndozi ọdịnala, our message is simple: peace, peace, goodness, peace, goodness. Goodness and mercy shall follow me all the days of my life. That is what I know. Goodness and mercy shall follow me, because my message is always goodness and mercy. I don't care who you are. That is my own. Achọghị m ịma ọsọkwa ya wụrụ nwa agbụsị. Goodness and mercy, a sị na emenyere nwa ogwugwu emenyere nwa anọsi ike, emenyere nwa ogwugwu emenyere nwa anọsi ike. Egbe bere ugo bere. Nwanne, kwụba aka gị ọtọ, kwụba aka gị ọtọ. Emegidere nwa mmadụ, nwa mmụọ emegidere nwa mmadụ, nwa mmadụ emegidere nwa mmụọ. Ịma na ejiri ụtụtụ bute mmiri ọ dịka ejeghị anụ, mana mgbe anwụ waa onye ọbụla etibe, onye ọbụla etibe. Anyị eji ụtụtụ bute mmiri. Igbo ndị mmadụ ekweghị aṅụ ya maka na ha ejego n'ụlọ ụka were ụka hiri isi. Anyị na-ekwuzi maka ọdịnala Igbo, a na-asịkwa ndị a na-eme nka, ndị a na-eme nka. Nsogbu adịghị. Thou shall not judge them. They are in the process of development. Rapụ ha, were nke ndozi ọdịnala nyere gị wee mere. Hapụ nke ndị agha na-eme, hapụ ha. Ejine ka nke agha na-eme judge ya. No, because ị ga-prevent isi onwe gị ihe ọma. Were nke anyị gwara gị, hapụ nke agha na-eme, ọgwa ha na-eme, hapụ ha. You got to go, let them be. Time will come, they will grow over it. Ha nwa ga-abụzikwa ndị ga-ebuzi ihe anụ anyị na-eme n'isi. Ọkwa Amadioha ka anyị na-ekwu maka ya, ọkwa anyị kwuru maka ọdịnala. Anyị ekwughị against ọdịnala. That means time will come. Ọwụ na ha n'anya, as the fastest atom generate the fastest vortex. Ọwụ na ha wee ihe ahụ anyị na-eme, ha na-eme fụ na ihe anyị na-eme ka ya mma. If na they will just use by style before ịmara ihe na-eme echenjibezi okwu echenjibe. Mgbe mbụ anyị na-ekwu maka eke dore na afọ na nkwọ, ha na-ekwu ozugbo anyị kwudere, anyị kwubeziri maka eke was fire. Ihe ga ha echenjiene from igbuzi ewu na ọkụ na eke was fire, nkwọ was ikuku, nke a was nka. So otu a small ịghọtago. Ha banye n'ihe a na-eme, hapụ ha, they will enter nwayọ. Ịghọtago, nwayọ. Mgbe ọ bụrụ na anyị bido companies na village niile set be agriculture, every village set agriculture, ị ga-afụzi ha dewe onwe onye akpụjiri ọgwụgwụ. Nwanne, Amadioha na-agwa anyị amamihe. Amadioha gwara anyị ka anyị ga-esi wee create commerce. Amadioha gwara anyị ka anyị ga-esi create everything. Anyị ga-esi edozi obodo anyị ọma mma. Ịghọtago. So ọ bụ onye chi ewu na-eso, onye chi ewu na-eso. That means onye anyị na-efe dị mma, onye anyị na-efe dị mma, dị mma, onye anyị na-efe dị mma. Ndị mozi na-eto ya enu ụwa na-aja ya mma. Onye anyị na-efe dị mma, Amadioha. Onye anyị na-efe dị mma. Na nwanne Amadioha the greatest. I am the living witness. Cool that nwanne. Enwere ihe m chọrọ nwanne nwetabe. I have everything I need. Enwere m ihe niile m chọrọ. So agaghị m apụta na abụghị okwu ngwọrọ a na-akaụntụ ya. Nwanne, enwere ihe graduates ndị mmadụ nọ ebe amacha m tenomi, enwere ihe m nidiri n'ụwa. Ịghọtago. So mgbe ntị gị na Amadioha dị oke, nwanne, kwere n'ihe otu kwuru, kwere n'ihe otu kwuru. Ị ga-adị mma, pụọ ndụ, sie ike gidigba n'ime obi na mmụọ. Ị ga-esi ike n'ime mmụọ tupu isi ike n'ife. Ịghọtago. Isie ike na mmụọ, nwanne, isie n'ife. Ị bụrụ ngwọrọ na mmụọ, nwanne, ị bụrụ ngwọrọ n'ife. Ị chọrọ ka ana Igbo dị mma, were Amadioha iri isi. Nwanne, anyị ga-arụ. Anyị rụsịa, obodo agba ọsọ. Anyị merecha ya kwuobe, anyị merecha ya kwuobe, anyị merecha ya kwuobe, merecha ya kwuobe, anyị merecha ya kwuobe. Anyị mesịa, ụmụ anyị will take book and write about us as a history. Mgbara bụ na agba maka ya sọ ngwa esara m gwara gị. Gasị obere nwa na-enweghị ntutu isi awụ, anyị na-ekwu ihe a. Nwanne Cool Dan. Chukwuma ọgụ na-eme. Anyị nwere akwụkwọ. We have a book, don't worry. Ihe ọbụla anyị na-ekwu here from book ka o si apụta. Ịghọtago. Na akwụkwọ anyị ka o si apụta, ya dịrị gị na mma.